onye minista na-elekọta Abuja anya a na-akpọ Nyesom Wike ekwuola na ugo eberego na mgbawu gbasara ndị niile nwere ụlọ na Abuja ma ha anaghị akwụ ụgwọ ala nke ha kwesịrị ịdị na-akwụ. O kwuru sị na ya ga-enye ha naanị izu ụka na-abọ iji were hụ na ha kwụchasịrị ụgwọ niile nke ha jikọtara. O kwukwazịrị sị na ọ bụrụ na ha akwụchaghị ụgwọ ọbụla ha ji wee ruo oge ya nyere ha bụ izu ụka abụọ, na ya ga-akagbu ikike e nyere ha iji were nwere ala ahụ ma nyefee ya ikike e nyere ha n'aka ndị ọzọ bụ ndị nke nwere ego ha ga-eji were na-akwụ ya nwa ụgwọ kwamgbe na-enweghị mkpesa ọbụla. Wike kwuru sị na ndị mmadụ na-achọ ịdị na-ebi ebe ọkụ na-enwu n'egwu bụ ebe nke mara mma ma bụrụkwa isi obodo nke Naịjirịa, mana ha anaghị achọ ịdị na-akwụ ụgwọ nke a na-akwụ n'ebe mara mma. Na ya nwa ụdị omume dị otu ahụ agaghị ekwe omume n'oge nke a ya na-achị. Ogbu onye akpa ntị werezi ohere a wee na-akpọku ndị niile nwere ụlọ na Abuja ma jidekwa ụgwọ ya bụ ala ka ha gbaa mbọ mara ihe a ga-eme ya nwa bụ mbụna ka e were sụọ ya nri, maka na anyị niile ma ihe Wike pụrụ ime. Ọ bụ ya mere m ji were na-ewetara gị akụkọ a ka ị ghara isi na ọ dara gị mberede. Ọnụlụ gwakwa ibe ya. Onye isi ndị IPOB Maazị Nnamdi Kanu agbaala onye isi ndị DSS Yusuf Magaji akwụkwọ n'ụlọ ikpe maka nkwechiri nke o kwechiri ịjụ na agaghị egosipụta ndekọ ahụike emegasịrị ya bụ nke ha bụ ndị DSS jidegisịrị ike, agbanyeghị na ndị ụlọ ikpe agwago ha ka ha gosipụta ya. Onye ọkaiwu nke Maazị Nnamdi Kanu a na-akpọ Ifeanyị Ejiofor kwupụtara nke a were sị na Justice Binta Nyako nyere ntụziaka nke a ka ọnwa Julaị dị mkpụrụ ụbọchị 20 ka ndị DSS wepụta ndekọ ahụike niile emere Maazị Nnamdi Kanu malite ka ọnwa Juun dị mkpụrụ ụbọchị 21 were luo taa, mana ndị DSS kpọchishiri ntị ha na ihe ndị ụlọikpe kwuru. Echefukwala na onweghị ebe iwu na-achị Naịjirịa nyere ndị DSS ikike ka ọkwa ha karịzie iwu nke na-achị Naịjirịa. O kwere m ka nghọta na ndị DSS ka nọ n'okpuru iwu nke jikọtara Naịjirịa. Ọ bụ nke a mere ma onwe m ogbu onye akpa ntị ji were na-ajụzi kedu ihe nke kpatara ndị DSS ji elupụ isi n'ihe iwu na-achị Naịjirịa kwuru. Ọ bụzi na nwa ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkụ. Ejiofor kwukwazịrị sị na nke kachasị nke bụ na ndị DSS anaghịzi ekwe Maazị Nnamdi Kanu ka ọ hụ ndị ọbịa bịakwutere ya n'ụlọ nga ebe ọ nọ n'aka ndị DSS. Nke a pụtara na o nweghị iwu ọbụla si na ụlọ ikpe pụta nke ndị DSS na-erubere isi ma ọlị. Ọ bụ ihe nnupụ isi ndị a niile mere onye isi ndị ọkaiwu nke Maazị Nnamdi Kanu a na-akpọ Mike jiri agba mbọ ịhụ na o nwetara ụbọchị ọzọ a ga-anụ ikpe Maazị Kanu, maka na ndị ụlọ ikpe akagbubuola ali ụbọchị 14 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya bụ ụbọchị etosiburu ikpe ya nwa bụ ikpe. Ma n'oge adịghị anya Mike ga-enye anyị ụbọchị ọzọ a ga-ekpe ya nwa bụ ikpe. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị unu.